ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe ọ bụrụ na ị nweta ozi anụnwa biko nyere m aka ka ịtụsaa ya ka isi akwana ya o wee bụ na ụmụazị na-abụghị na-afụ ebe anụnwa ka a na-ajụ nke nnukwu ajụjụ o wee sị na afọ ya bụ Delight na afa nwanne ya nwoke bụkwanụ Samuel and nọ nọziri 2 wee jụọ ya ebe ka fa si wee nweta onwe fa n'Imo steeti fa kedu onye kpọtalụfa o sị na onye nwa ji aka ya wee si Lagos steeti wee bịa Imo steeti ajụọ ya afa mama ya ọmalụ afa papa ya ọmalụ wee sị ka m wetara unu ozi ya n'ihu akwụkwọ biko nu maka na kịta anụnwa fa anọkwanụ n'ogige ndị uwe ojii unu ya ege ntị ka unu n'ife onye gbalụfa ajụjụ ọnụ kwuru na ka esi wee chọtakwa na ụmụazị anụnwa enwere ike ọ bụrụ ndị ntọrị mmadụ tọrụrụ fa nne na nna fa na-achọgharị fa nwekwana ike ọ bụrụ nne fa bịa gbahapụ fa amakwọ nke o si wee ma lejedrio ma hapụ unu ka unu ga-enye bụ ife onyonyo ma nụkwa n'ife ekwu biko inweta ozi anụnwa tụsaa ya ma ebe ọbụla ihe atụsa nwunye ka nne na nna ụmụazị amalụkwa n'ebe fa nọ jeje kpọrọ nwa fa wee were ohere a na-aya ụfọdụ nne na nna biko na ọ bụrụ na nwa bido ha kwa na-akwuwe okwu ifugo ife o ji wee dị mkpa ka ị na-amụgosi ya ma afa gị bụ nne ma afa nna ma sọọ nne ma unu ma obodo o si ma ebe ọ na-agụ akwụkwọ ka ọ marịcha ife niile a maka adịka ama ama ọ dị mma my people ha ewo ụmụaka abụọ akpọkara n'ụlọ ọrụ anyị kemgbe Satọde ka achị ahụrụ nwụọ na control post control junction so ajọsụrụ hafụ nwụọ nga ahụ enwe onye ma onye hafụrụ nwụọ edoma akpa nakwa uwe nwụọ nga ahụ ka ewe onye kwu ngade ụka ajụọ ya ebe nwụọ aha ga what is your name? Delight. Delight who? What's your surname? Delight who? What is your full name? My name is Delight. Delight who? What class are you? Nursery 2. Nursery 2. Where is your school? Where is your school? Where is your school? Where did you come from? For Lagos. For Lagos. Who carry you come Owerri? I think that I myself. You carry yourself come Owerri. Where is your mother? What about your mother? My mother come out Come out, go where? to house. Which house? Your father one? My father don't go Don't go where? to house. So nna ahụ na ya enwere nwaanyị onye uwe ojii ịkpọara nwụ ka enwe ike chọọ mara ma ga-ahụ ndị nwe nwụ so biko lejie ụmụaka ndị anya ihu gị mara na kpeshi enwe onye nwe nwụ ma ọkwanụ ndị mara na nwụ biko gaa ka enwe ike mee nwụlakwuru hụ nne na nna nwụ n'ihi na anọghị na ke ndị uwe ojii ugbulaka. What is the name of your brother? Samuel. Samuel, come. How are you? Hi. How are you? How are you? Hi. So madam, elebishi nnushi nwe anwụ. Enwere one good citizen a na-akpọ ọnụ aha Kennedy. So ọ sị na ya hụrụ ụmụaka around 10:30 na ha nọ for some hours that place. So before the people are now 10:30 anyasị ka ụtụtụ. 10:30 anyasị na ha nọ n'ebe ahụ very long time according to people eyewitnesses. So ha na-emezi imagine onye drọpụrụ ụmụaka drọpụcha akpa ma hapụ ha ebe ahụ ha na-akwụgharị. So nobody no onye ọ napụtara. So before the man, the good citizen and others, agadazi akpọrọ ha bịa to Owerri police station. Even a flash for their n'abalị that Saturday, oge ha nọ na-ebi nri to inform people in case onye nke ka onwe ike bịa kpọrọ ha. So up till now, enwebeghị new information enwetere. That's why eji wee bịawa na PC, but they say ka amara na ọ ga-enyekwu aka gbasa. Okay, kemgbe Satọde ahụ ha nọ na polisi nọ n'Owerri. Kemgbe Satọde ahụ ha nọ na polisi nọ na Owerri. Ka ọkwanụ gị nwalitega ha anya. M na-eteki care m na-asa ha ahụ na-enye ha anya na-efidi ha. Ọ dị m ime na Chukwu gọzie gị. Unu ahụ na aha ka Delight ka o wedere kwanụ ewu Samuel ashechi hụ Lagos bịa adọrọpụrụ ma kọntrol anya ama so onye ka enwefu ọgbọbịa aha ya fu ya fọkwana ịkpọ aha mmanya na mpa ya fada na mọda
na ahụ na so biko gbasaa vidio share this video ka o nwee ike ruo ka anyị mara ma ga-achọ enwe onye ma mefuru ha ụzọ enwe onye ma akpụrụla nwa akpụrụ Chineke azọfụ anwụ n'aka ndị mkpụrụ mmanụ enwekwana onye ma nne mmụọ ọgbahakọmara nwa agbahakọma enwe onye ga-akọwafu so biko nye aka tụsaa ya ozi n'ikuku ka anyị mara ebe enyemaka na nzọpụta ga-esi abịala nwụ. Bye the light. Say bye bye. Bye bye.